Ike dị na mmụọ, onye buru nwanne ya bụrụ odogwu. Otekwala ike dị na juju, Onye buru nwanne ya bụrụ odogwu. Ike dị na mmụọ, Onye buru nwanne ya bụrụ odogwu. Otekwala ike dị na mmụọ, Onye buru nwanne ya bụrụ odogwu. Ike dị na mmụọ, Onye buru nwanne ya bụrụ odogwu. Otekwala ike dị na juju, Onye buru nwanne ya bụrụ odogwu. Ike dị na mmụọ, Onye buru nwanne ya bụrụ odogwu. Otekwala ike dị na mmụọ. Onye buru nwanne ya bụrụ odogwu. Kwa mmụọ, kwa mmụọ, fada etiboda. Kwa mmụọ, kwa mmụọ, fada etiboda. Ya ka fada ji kwuo nke karịrị anyị, anyị jụọ. Ei! Kwambo, kwambo, fada. Kwambo, kwambo, fada. N'aka fada ji kwuo nke karịrị anyị, anyị jụọ. Alakọ na mụ na fada oyi. Alakọ na mụ na fada ebe unu na-agbasiri. Alakọ na mụ na fada oyi. Alakọ na mụ na fada ooo. Alakọ na mụ na fada ooo. Ebe unu na-agbasịrị. Alakọ na mụ na fada ooo. Mmanya ngwọ na-atọ ụtọ na nwa na mmụọ nsọ, mmanya ngwọ. Mekwa mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Mekwa mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Mekwa n'afa nna. Mekwa mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Ị na-eji ụka, mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Mekwa mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Ị na-agọ mmụọ, mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Mekwa mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Ee! Mekwa n'afa nna. Mekwa mekwa na aga m egbugo. Mekwa n'afa nna. Onye si n'ike adịghị. Ike dị n'ọkpọkọ, ike dị n'ọkpọkọ, ike dị n'ụtabike. Ọ bụ onye si n'ike adịghị. Ike dị n'ọkpọkọ, ike dị n'ọkpọkọ, ike dị n'ụtabike. Gbakọta gbakọta bụrụ isi mmụọ, onye gburu eburuka. Gbakọta gbakọta bụrụ isi mmụọ, onye gburu eburuka. Nkụmpalụ na-aja ọfịa bụrụ na na mmanya na nka o. Nkụmpalụ na-aja ọfịa bụrụ na na mmanya na nka o. Ọkwọ ya ka ijere osu ọkụ o, ị na-achọ m okwu o. Ọkwọ ya ka ijere osu ọkụ o, ị na-achọ m okwu o. Ọ bịara egbu m ga-egbu onwe ya. Ọ bịara egbu anyị ga-egbu onwe ya. Ọ bịara egbu anyị ga-egbu onwe ya o. Aka anyị dị ọcha o. Ọ bịara egbu m ga-egbu onwe ya. Ọ bịara egbu m ga-egbu onwe ya. Ọ bịara egbu m ga-egbu onwe ya doo. Aka m dị ọcha o. Ee! Ekene kene High Chief Sir Titus Anakwe, nwaju ugonna ya ugo na-abọ, onye ọcha ndị uke jide ebube, ọ ga-adịrị gị mma o. Kee maka High Prophet Ifeanyịrọ Chukwu ụzọ dị mma, onye amụma isi atọ na mba nke ndị uke jide ebube, o ji mmiri agwọ ya. Ọrọkwana. Ekele kenelu m High Chief Sir Chibueze Ezinwa Eze Abata, akụ nwata ndị uke jide ebube, Akụ nwata, ọ ga-adịrị gị mma. O ji ego asụ ụchụ. Ka nkene High Chief Sir Chukwu nọ nso, ezi nwa nwike ji akụ akụ na-etigbu ndị ilo na anụ uke. O ji mkpụrụ ụbọchị na abụọ na ịtọ wee lu na alịlụ na elu. Ka nje n'ọzọ ụbụlụ, ka nkene nze dị ọla mma n'ọzọ ụbụlụ, Chief Sir Arinze Nwalue, afọ nweleta nna ya n'ọzọ ụbụlụ. Chukwu debele m. Ekene ekene High Chief Sir Uche Ama, Ọnwa Kubana, Ọnwa Ojege Eme Amala, Ọnwa.